ịma na Anthony Ikebudu na-enye Chineke ekene maka ngọzi na amara ya n'isi Sylvester na Antonio Okonkwo ndị nke na-eme mmemme arọ 19 ha ji wee bụrụ di na nwunye. Ezinụlọ amụchie na-ayọka Chineke ka o were aka o ji agwọ ya ka o weta ya n'isi nwa ha Ezira Omole ka o si n'akwa ọya ya were kunie. Felicia Umibe na-enye Chineke ekene ka o si wee tinyekwara ya ofu arọ na ndụ ya wee na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka o si were na-agọzi ya na-edu ya were na-ayọkwa ka o na-enyere Peter Obi aka na mbọ nke ọ na-agba ka Chineke duo ya n'echiche ya. Onye a chọrọ ka akpa afọ ya na-enye Chineke ekene maka mmanya ọdịmma ya, nchekwaba ya na odudu ya na ihe niile nyanwa na onwe ya bụ n'obi. Roslyn Amuchie na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi nyanwa na onwe ya na-eme mmemme mgbe eji were mụọ ya wee na-ayọkwa ngọzi Chineke, nchekwaba ya na odudu ya na ihe ndị ọzọ o bu n'obi. Greg na Skologa Amaka na-enyekwa Chineke ekene na-asị happy birthday n'isi Kelechi Ikejiọfọ, Kelechi Udeze na Mmesoma Okoroji, ndị niile a bụ ndị na-elote mgbe eji were mụọ ha, ka Chineke mejupụtara ha ihe ha bụ n'obi. Helen Egbuniwe na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi Felicia Umibe, na-ayọ ka Chineke na-agọzi ya, na-edu ya, na-echekwaba ya oge ugbu a ọ na-elote mgbe eji were mụọ ya. Ịma na Tony Ikebudu na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi Felicia Umibe na Roslyn Amuchie bụ ndị nke na-elote mgbe eji were mụọ ha wee na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi ha. Ndị St. Eugene Parish Community na-ayọ maka mkpụrụ obi Bishop David O'Connell, onye nke bụbụrụ administrator St. Eugene Parish anụnwa. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Sylvester Ezechukwu, Elizabeth Ezechukwu na ihe ndị ọzọ niile ha bụ n'obi. Tony Ikebudu na-ayọ maka mkpụrụ obi Archbishop Joseph Ukpo na Bishop Dave O'Connell. Ugoeze na Damian Bumbumanu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Eto Chinyere. Nne na nna Ikemdị na Chi Nwoko na ndị be nwoke niile na-ayọ maka mkpụrụ obi Ikemdị na Chi Nwoko. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Sam na Esther Okafọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Rose Okafọ. Tony Nwude na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi mamụ ya Veronica Nwude. Reginald na Ifeyi Nwaeze na-ayọ maka mkpụrụ obi Anthony Obidi Okeke. Antonia Desogugua Ọfọha na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi mamụ ya Ugoeze Antonia Ogugua, arọ 10 o ji wee rapụ ụwa nke anụnwa. Chinyere Ọnụga na-ayọ maka mkpụrụ obi Christiana Olumba na Greleta Junior. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Ambrose Udoji, unu nọkwa ya. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
Lunanya nene Jesu Hebokolu nobe O basalono aka Gowena luno na nna na nwa na mmụọ nsọ ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Iji kwado nwanyị ọfụma maka emume nke Eucharistia n'ụwa ka anyị nyochie na akọ na uche anyị ebe anyị si mejọ Chineke ka anyị yọọ mgbaghara. Onye bịara n'ụwa ịzọpụta ndị omenjọ Kyrie eleison. Onye nọ n'aka nri nna na-ayọtala anyị Chukwu ayịyọ Christe eleison. Onye nwetala anyị ndụ ebe ebe site n'ọnwụ ya n'elu obe Kyrie eleison. Kyrie eleison. Ka Chineke jike niile emela anyị ebele gbaghara anyị njọ anyị dulu anyị na ndụ ebe ebe. Ka anyị yọọ ayịyọ. O Chineke onye ebere na afọ ọma niile na-esite n'aka ya ịkụzigoro anyị ka anyị site n'ibu ọnụ ikpe ekpere na imere ogbenye ọgọ na-anata mgbaghara njọ anyị. Anyị na-arịọ gị ka ị nara nkwupụta mmehie nke anyị ji umeala ekwupụta n'ihu gị. Site n'ebere gị wepụ ikpe ọmụma dịrị njọ nke na-anyịdo anyị n'obi. Site na dị nwana anyị Jesu Kristi nwa gị onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebe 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 ebe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Ọpụpụ. Mgbe akpịrị ịkpọ nkụ bịara karịa n'ebe ụmụ Izrel nọ, ha bidoro ntamu na-ekwutọ Mozis sị, "Gịnị mere ị jiri kpọpụta anyị n'ala Ijipt? Ọ bụ ka anyị na ụmụ anyị na anụ ụlọ anyị nwụchaa n'agụụ mmiri?" Mozis ewere rịọ Onyenwe anyị sị, "Olee ihe m ga-eme ndị a? Ọ fọtụkwara nwatakịrị ugbu a
ka ha tụwa m okwute. Onye nwe anyị ewere gwa Mozis sị, kpọrọ ụfọdụ ndị okenye nke ụmụ Izrel, gị na ha bute ndị mmadụ ụzọ, gị na ha bute ndị mmadụ niile ụzọ, werekwa mkpara ahụ ijiri kụọ n'osimiri jide n'aka mgbe ị na-aga. Aga m eguzoro n'ihu gị n'elu okwute Horeb ahụ. Ị ga-akụ ihe n'okwute ahụ. Mmiri ndị mmadụ ahụ ga-aṅụ ga-esi na ya agbapụta. Ọ bụ ihe a ka Mozis mere n'ihu ndị okenye ụmụ Izrel. A kpọrọ ebe ahụ Masa na Meriba n'ihi ntamu nke ụmụ Izrel tamuru, na n'ihi na ha nwara Onyenwe anyị ọnwụnwa mgbe ha sịrị, Onyenwe anyị ọ nọnyere anyị ka ọ bụ na ọ nọnyeghịrị anyị? Okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza. O kwesịrị nọ unu ga-esi n'olu ya, unu agbachikwala obi unu. Ọzịza kwesịrị nọ unu ga-esi n'olu ya, unu agbachikwala obi unu. Bịanụ ka anyị were mkpu ọṅụ tikuo Onyenwe anyị. Toonu nkume nke nzọpụta anyị. Ka anyị bata n'ihu ya nye ya ekele, bịakwa were ukwe too ya. unu agbachikwala obi unu. O kwesịrị nọ unu ga-esi n'olu ya, unu agbachikwala obi unu. Bịanụ ka anyị hụlata kpọrọ ya isi ala, ka anyị sekpụrụ Chineke kere anyị, n'ihi na ọ bụ Chineke anyị. Anyị bụ ndị nke ya, igwe atụrụ o ji aka ya azụ. unu agbachikwala obi unu. O kwesịrị na unu ga-esi n'olu ya, unu agbachikwala obi unu. Ọ bụrụ na unu anụ olu ya taa, unu akpọchikwala obi unu, dịka e mere ya na Masa n'ime ọzara, mgbe nna unu ha ledara m anya. Ha ledara m anya nke ukwuu, ma ha hụkwara aka ọrụ m. unu agbachikwala obi unu. O kwesịrị na unu ga-esi n'olu ya, unu agbachikwala obi unu.
na o kwesịrị na unu gee ntị n'olu ya, unu agbachikwala obi unu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Ugbu a, ebe a gụrụla anyị na ndị ezi omume site n'okwukwe, anyị na Chineke dị n'udo site n'aka Onyenwe anyị Jesu Kristi. Jesu akpọbatala anyị n'ime amara Chineke site n'okwukwe. Anyị na-erugharịkwa n'ime amara ahụ ugbu a. Ya mere, anyị na-aṅụrị ọṅụ n'ihi na anyị nwere olileanya na anyị ga-eketa otuto Chineke. Ma ọ bụghị naanị nke a, anyị na-aṅụrịkwa ọṅụ n'ime mkpagbu anyị niile. Olileanya ahụ adịghịkwa agha anyị ahịa, n'ihi na Chineke wụsara ịhụnanya ya n'ime obi anyị site n'aka Mmụọ Nsọ ahụ o nyere anyị. N'ihi na mgbe anyị ka nọ na-enweghị ike imere onwe anyị ihe ọbụla, mgbe oge ahụ akara aka ruru, Kristi nwụrụ n'ihi ndị na-amaghị Chineke. Ọ bụ ihe siri ike mmadụ ịnwụ n'ihi onye ezi omume. Eleghị anya, mmadụ dị aṅaa nwere ike ijisi ike nwụtara ezi mmadụ ọnwụ. Ma ihe pụrụ nnukwu iche n'ịhụnanya Chineke hụrụ anyị bụ na Kristi nwụtara anyị ọnwụ mgbe anyị ka nọ n'agbụ nke njọ. Okwu nke oseburu ụwa. Otito na-ebube dịrị gị, dị nwere Jesu Kristi. Otito na-ebube dịrị gị, dị ebube dịrị gị, n'iwanụ m Yesu Kristi. Otito na ebube dịrị gị, dịrị gị ebighị ebi. Onye nwe anyị, n'ezie ịbụ onye nzọpụta nke ụwa. Nye m mmiri ndị ọhụụ, ka agụ mmiri gharakwa ịgụ m ọzọ. Otito na ebube dịrị gị, dịwanụ m Yesu Kristi. Otito na ebube dịrị gị, dịrị gị ebighị ebi. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn delụ. Jesu wee rute n'otu obodo Samaria a na-akpọ Shekem, nke dị nso n'ala ubi ahụ Jekọb nyere nwa ya bụ Josef. Ọ bụkwa ebe ahụ ka olulu mmiri Jekọb dị. Jesu wee bịa nọdụ ala n'akụkụ olulu mmiri ahụ n'ihi na ije o jere
gwụrụ ya ike. Oge ahụ bụ ihe dị ka etiti ehihie, otu nwaanyị Samaria bịara isere mmiri. Jesu wee sị ya, nyetụ m mmiri ka m ṅụọ. Mgbe ahụ ụmụazụ ya jere n'ime obodo ịzụta ihe oriri. Ma nwaanyị ahụ zara sị, olee otu gị bụ onye Juu si arịọ m bụ nwaanyị Samaria mmiri ka ị ṅụọ? N'ihi na ndị Juu na ndị Samaria adịghị erikọ. Jesu zara sị ya, ọ bụrụ na ị maara onyinye nke Chineke na onye ọ bụ nke na-asị gị, nyetụ m mmiri ka m ṅụọ, ị gaara arịọ ya ka o nye gị mmiri nke ndụ. Nwaanyị ahụ wee sị ya, nna m ukwu, i jighị ite mmiri, olulu mmiri a mikwara emi. Olee ebe ị ga-esi enweta mmiri ahụ na-enye ndụ? Ọ bụ gị ka nna anyị Jekọb, onye nyere anyị olulu mmiri a, ya onwe ya na ụmụ ya na alụ ụlọ ya sikwara na olulu mmiri a nweta mmiri ha ṅụrụ? Ma Jesu zara ya sị, onye ọbụla ṅụrụ mmiri si n'olulu a, akpịrị ga-akpọkwa ya nkụ ọzọ. Ma onye ọbụla ṅụrụ mmiri ahụ nke mụ onwe m ga-enye ya, akpịrị agaghị akpọ ya nkụ wee ruo mgbe ebighị ebi. Kama mmiri ahụ m ga-enye ya ga-aghọrọ n'ime ya isi iyi nke ga na-asụpụtara ya mmiri nke ndụ ebe ebe. Nwaanyị ahụ wee sị ya, nna m ukwu, nye m mmiri a ka akpịrị ghara ịkpọ m nkụ ọzọ, ka m wara ha ịbịa ebe a ọzọ isere mmiri. Jesu wee sị ya, jee ka ịkpọta di gị, bịaghachikwa n'ebe a. Nwaanyị ahụ zara ya sị, enweghị m di. Jesu wee sị ya, i kwuru nke ọma na ị nweghị di. I nweela di 5, ma nwoke gị na ya bi ugbu a abụghị di gị. Ya bụ na ị gwara m eziokwu. Nwaanyị ahụ wee sị ya, nna m ukwu, ahụrụ m na ị bụ onye amụma. Nna anyị ha kpọrọ Chineke isi ala n'ugwu a, ma unu na-ekwu na ebe mmadụ ga-akpọrọ Chineke isi ala bụ naanị na Jerusalem. Jesu zara ya sị, nwaanyị, were ihe m kwuru, oge na-abịa mgbe unu na-agaghịkwa akpọkwara nna isi ala n'ugwu a ma ọ bụ na Jerusalem. Unu na-efe ihe unu na-aghọtaghị isi ya na ọdụ ya, ma anyị na-efe onye anyị maara, n'ihi na nzọpụta si n'aka ndị Juu abịa. Ma oge na-abịa n'eziokwu, ọ bịalarị abịa, mgbe ndị na-efe Chineke n'ezie ga-akpọrọ ya isi ala n'ime mmụọ na eziokwu. N'ihi na ndị dị otu a ka Nna chọrọ ka ha bụrụ ndị nke na-ekpere ya. Chineke bụ mmụọ, ndị na-efe ya ga-efe ya n'ime mmụọ na eziokwu. Nwaanyị ahụ wee sị ya, ama m na Mesaya, onye a na-akpọ Kristi ma ọ bụ echiri echi, ga-abịa. Mgbe ọ bịara, ọ ga-akọwara anyị ihe niile. Jesu wee sị ya, mụ onwe m na-agwa gị okwu bụ ya. Mgbe ọ na-ekwu nke a, ụmụazụ ya wee bata. Ọ tụrụ ha n'anya na ya na nwaanyị ahụ na-akparịta ụka, ma ọ dịghị onye ọbụla n'ime ha jụrụ ya sị, gịnị ka ị na-achọ n'aka ya, ma ọ bụ gịnị ka gị na ya ji akparịta ụka? Ma nwaanyị ahụ hapụrụ ite mmiri ya, laghachi n'ime obodo, wee gwa ndị bi n'ebe ahụ sị, bịanụ lee nwoke gwara m ihe niile m merela na ndụ m niile. Onye ma ọ bụ Kristi ahụ? Ha wee si n'obodo ha
bịakwute Jesu. Mgbe ihe ndị a na-eme, ụmụazụ Jesu rịọrọ ya sị, onye nkụzi, rienụ ihe. Ma Jesu sịrị ha, enwere m nri m na-eri nke unu na-amaghị. Ụmụazụ ya wee jụwa ibe ha sị, ọ dị onye wetara ya ihe oriri? Jesu wee zaa ha sị, ihe oriri m bụ ime uche onye zitere m na ime ka ọ rụzuo ọrụ ya. Unu na-ekwu sị, ọ fọrọ ọnwa 4 owuwe ihe ubi erue. Mana m agwa unu ka unu leta anya n'ubi hụ na mkpụrụ akụrụ n'ubi achaala, n'oge owuwe ihe ubi eruela. Onye na-enwe ihe ubi ebidolarị ịnara ụgwọ ọrụ ya na ịchịkọtakwa mkpụrụ maka ndụ ebe ebe. Onye ghara mkpụrụ akụkụ n'ubi soro onye owuwe ihe ubi ṅụrịa ọṅụ, n'ihi na emezuela okwu a ndị mmadụ na-ekwu sị, onye ọzọ ghara mkpụrụ akụkụ, onye ọzọ bụ onye owuwe ihe ubi. Ezigala m unu iwe ihe ubi n'ebe unu na-adọgbughị onwe unu n'ọrụ. Ndị ọzọ adọgbuola onwe ha n'ọrụ. Ihe unu na-eme ugbu a bụ iri uru ihe ha rụtara. Ọtụtụ ndị Sameria, ndị si n'obodo ahụ, kwere na Jesu site n'akụkọ nwaanyị ahụ kọrọ ha, wee sị, ọ gwara m ihe niile m merela na ndụ m niile. Mgbe ndị Sameria bịakwutere Jesu, arịọ ya ka ọ nọtukwe na be ha. O wee nọọ ebe ahụ ụbọchị 2. Site n'okwu ọnụ ya, ọtụtụ mmadụ sokwara nweta okwukwe. Ha gwara nwaanyị ahụ sị, ọ bụghịkwa ihe ị kọrọ anyị ka okwukwe anyị dabere, kama anyị ejilire ntị anyị wee nụ, jikwa obi anyị wee kwere n'eziokwu na onye a bụ onye nzọpụta nke ụwa. Ozi ọma nke osebụla ụwa. Ebe ozi ọma tolo ogologo niile a, onye mazi ka okwuchukwu bụzi ana unu n'ọzụkwa ya. Ka anyị bido n'ịjụ nwa obere ajụjụ. Kedu onye nwere ike ilotela anyị ka ife ọgụgụ nke mbụ ji wee mechi? Onye nekwe n'anya ejene ka onyo na bulletin ma mee fon ya n'anya na fon expo ka ọ bụ na izu ori, obele ori. Kedu ka ife ọgụgụ nke mbụ ji wee mechi? Ajụ m unu nọkwa unu asị na unu na ya. Nke ka unu ji wee nọrọ ya bụ na unu kwuru ka ife ọgụgụ unu ya nọ mmadụ na-esi. Oh, yes, why? Yes. Ọ gị na-ekwu? Ọ sị na ọ bụrụ ya na-ekwu onye nwe anyị, ọ bụrụ ya na-ajụ onye nwe anyị nọnyere anyị ka ọ na nọnyerọla anyị. Ọ sị na ọfa na-ekwu. Ọkwa ya? Ife akwụkwọ nsọ kwuru. Gị nwe kwue gịnị? Nwaanyị, kedu ife i kwuru? So ife ị na-ajụ. Nwaanyị na-ajụ na onye nwe anyị ọ nọnyere ya ka ọ nọnyerọla ya.
ngwanụ zaa na anyị nụ ọ nọnyere gị n'ife isi ike niile aja nwaanyị si na ọ nọnyere ya n'ife ifi arụ niile adakwasịrị ya ọ dị mma ka anyị kụpụrụ nwaanyị aka na ọ zatara ya. Good. Onwe onye nwere ike ịkọwakwala anyị ka ife ọgụgụ nke abụọ ji wee mechi ịma na anyị bịa ige okwu nke Chineke ọ dị mma ka anyị jikọtasị anyị ọnụ. If not, ife a na-anụ erika ife Chineke na-ekwu erika ọnya ka o ji dị mkpa na we select these very salient points to kind of help ourselves understand in a nutshell what the message is all about. So all these questions are intended to help us articulate better what the whole message is all about. So, kedu ife ọgụgụ nke abụọ kedu ka o ji wee mechi onye ezukwa n'ori inyo ife? Ife ọgụgụ nke abụọ, how did it end? Afọ m onye na-akpịnye anya ọ na-eme anya mkpịnye enyozina. Okay. Ọ bụ na nza unu ejide m ụgwọ. Nza unu ejide m gịnị? Ụgwọ. Unu ji m ụgwọ. Okay. Ụka akpala akpa. So ife ọgụgụ nke mbụ nwee sị na mgbe anyị nọ na mmefie ka Chineke mere gịnị gosili anyị ka o si wee nọnyere anyị site n'ịnwụ maka anyị. Christ died for us even when we are sinners, which means na ajụjụ a na-ajụ n'ife ọgụgụ nke mbụ onye nwe anyị ọ nọnyere anyị ka ọ nọnyerela anyị. Na mmechi ife ọgụgụ nke abụọ ọ sị na onye nwe anyị na Chineke mere gịnị nọnyere anyị site n'ọnwụ ọ nwụrụ maka gịnị njọ anyị. Amen. Ka anyị wee jee na mmechi ozi ọma onye lotere ka o si wee mechi. Ebe unu elotere nke abụọ ọ na bụ nke ịtọ ka unu ya elote? Ọ dị mma ka m kwuru na-aga kama nọọ ife niile abụ ụgwọ unu mee gịnị? Yes. Onwe si na ụgwọ eji fara na origo nne ka ya. Kụpụrụ na ya aka. Ma nwee sị nwaanyị na ọ bụrụ ọzọkwa n'ife ịkọlụ ka anyị okwukwe anyị gbadobere ụkwụ na anyị ejiligo anya anyị wee mee gịnị wee fụ na Chineke nọ na gịnị n'etiti anyị. Amen. Ka anyị kụpụrụ Chineke anyị aka. So iji wee mee ka anyị ghọta na ajụjụ a ajụrụ n'ife ọgụgụ nke mbụ na ofu okwu Chineke a mere gịnị zakwazịrị ya ọfụma. Onwe dị mkpa na anyị ga na-aghọta okwu Chukwu n'ụdị a maka na ọ dị ofele ịpụta kọvanụ maka nwaanyị Samaria and mana ọ dị anyị aghọtazịa n'ụdị o metụtara anyị, then we end up talking about the Samaritan woman, but it is all about the Word of God, how it relates to us. Anyị nachie azụ n'ife ọgụgụ nke mbụ, anyị ga-afụkwa ka Chineke ji wee gosi ndị nke ya na ya nọnyere fe site n'esizi Moses jee na mmiri na okwute anụnwa si na ya nwepụta mmiri ka ime gịnị ka inyefa. So God proved to his people that he was with them even in their thirst, even in their extreme or dire need for water, by providing them water.
nwaanyị onye Samaria bụkwanụ ofu mmiri a ịfụrụ n'ife ọgụgụ nke mbụ ka ọ na-achọ. Ọ na-achọ mmiri nke ndụ mana in the form of natural water. Ọ marọ. Chineke wee gosi ya na ya mere gịnị ya nọnyelie site na inyeli aka ka ọ ghọta ebe isi mmiri aya bụ ịnwụcha akpịrị aya akpọghị nkume gịnị dị. Onye ka Jesu wee sị ya ọ onye na-agwa gị okwu a bụ ejecha ọgụ. Nwaanyị wee sị o nyezienụ m ya bụ mmiri. Nwaanyị afị ulu. Nwaanyị Samaria bụ nwaanyị gịnị afị ulu. Enyi ya mmiri ka ọ ịghọta ife na-ekwu. Nwaanyị afị ulu nye m mmiri ka anyị ghara ịbịazi ebe a nụnwa na-adọgasị. Nwaanyị maara ife ọ na-ekwu. A na-afụcha ebe a na-eta eme ife a jebe ebe a na-eme ife a. Ka anyị rapụzianụ ya bụ ife anyị fụrụ n'akwụkwọ nsọ ka anyị gbadatazie maka asị na ekeche na nwaanyị gede ebe a na-eke ekeche n'ụmụ ọkpụ ekezie n'ụmụ ọ na-akwụ ya ekeche na ebe ekeche na nna eke na nne ebe ọbụla ya na-eke ka anyị kebezie n'etiti anyị kịta. Good. Onye na-echezila anya otu ife si aga n'ụwa kịta. You see, we are now coming down. Onye na-echela anya otu ife si aga n'ụwa kịta bido na be anyị, bido n'ebe n'obodo anyị. Ifuru na onye ọpụta ọ na-ajụzi Chineke ịnọzikwa ya nke a na-eme gịnị? Chineke ịnọzikwa ya nke a na-eme gịnị? Ifugo ife ụmụ Israel wee jụọ ajụjụ a. And ọ bụ na anyị ebudatazie down to our doorsteps ọ ka bụrụ akụkọ gịnị ụmụ Israel mana akụkọ anyị ọnọdụ anyị ka a na-ekwu maka ya. Tata okwu onye ọbụla kwụ n'ọnụ bụ Chineke kedu mgbe ị ga-emezi nke iji mee gịnị ka iji bụrụ Chineke? Na ndị nke gị akpịlị na-eme gịnị akpọzifa nkụ. Anya mmiri emego gịnị akọgofe n'anya. Chineke ebee ka ị nọ? Efughị na okwu taa bụ maka anyị mana na ka Chineke si wepụta ya mgbe ochie na nwaanyị Samaria. Ife afọ nwaanyị Samaria na-eje adọ mmiri bụkwanụ agụụ ngọzi ifeọma na ọdịmma nke Chineke na-agụ ya otu o si dị anyị taa. Anyị na-ayọ ngọzi, anyị na-achọ ngọzi Chineke. Kedu ụdị ekpere ekperọ? Kedu ụdị ebumọ na-eburọ? Kedu ụdị afụfụ atarọ? Kedu ụdị ọnwụ ụfọdụ mmadụ anwụrọ? Ka anyị wee fụ akọlụ Chineke. Chineke ọ dị ka o mere gịnị ka ọ gbara nkịtị. Mana Chineke unu afụgo na ife ọgụgụ nke mbụ kọwara na o merọ gịnị ọ gbara nkịtị n'ọnọ chinchim. Chineke anyị a dị egwu. And ife o ji dị egwu bụ na mgbe ọ ya, you see the popular psalm, when the Lord delivered Zion from bondage, it was like what? Good. So na ozi nke tata bụ ka anyị na-eti mkpu na-ebe na-ayọ na-akwa Chineke ịnọzụkwọdụ nke a na-eme. Anyị lotenụ na Chineke mere gịnị n'ọnụ. Mgbe Jesu na ụmụazụ ya nọ n'ụgbọ mmiri, Jesu na-alara ụla. Jesu na-alara ụla. Ịma na-ekwo ụla. Ọ na-ekwo ụla. Yes, Jesu onye ma ka Jesu si ekwo ụla. Na-ekwo ụla. Madele ebe a
akpali mmiri na akpali mmiri na-atụ ụgbọ fa chọọ imikpu na mmiri. Jesu nọ ebe afọ na-eme gịnị? Ụla na-eme. Ọ dị ka ụdị ike agụlị ya tata agụlị ya n'ụgbọ a. Jesu nwa David ịfụkwala ife ọ fụrụ ife. Ọ na-alara ụla n'ụgbọ. Akata ụmụazụ nwee sị na ife apụkwa na egwu. Kedu ife famel? Gịnị ka famel? Bịa nwoke nna anyị ịnọzụkwa ya. Kee ụgbọ anyị na-emikpu na mmiri, ị na-agwọrị ụla. Kee ụdị okwu ozufe dị. Ya bụ ife na nke a ụmụ Israel mere bụ ofu. The same thing. The Israelites were scared. Why should they not be scared or worried? Ebe Chineke kwelefe nkwa na na-edujefe na amị mmiri ala efi na mmiri mmanụ aṅụ na kezi nke ọzọ a. Nke anị ebe Jesu Chineke si na ya edujebe ma mmiri efi ma ala efi ma mmanụ aṅụ. Gịnị? Nya ka ọ bụ na ebe ọ bụ ka a na-eje elubere ọdụ ebe a na-eje fa na-afụsi anya esifa ka kwelu na Chineke. Onye ka ba ji wee si Chineke ọ gịnị ka a na-eme ebe a? So Jesu wee nọrọ na-alara ụla ebe ụgbọ ya na ụmụazụ ya ji aga njem na-emikpu na mmiri. Nna anyị ọ gịnị? Anyị na-anakwa ana. And the family kpọta enye maka enwe ike ụgbọ kpuna na mmiri. Jesu esebe n'elu mmiri. Ọ bụrụ ka fasi je. And emezie Jesu wee sị fa unu aka akpọta n'mụnụ. Unu aka akpọta. Hey Jesu nwa David. Fa nwere nwayọ kpọta enye. Tibe mkpu. So mana ịma na Jesu macha ife niile a, gbachala anya gbafa nkịtị. So the stronger you are in faith, the more test of that faith will be. Okwukwe gị sie ike na Chineke. Nya doo gị anya n'otu a ka ọnwụnwa ma ọ bụ nnene okwukwe gị esi siwanye ike. So ka anyị jisie n'ike. Ọnọdụ nweche ka ọ dị obodo anyị nọ na ya. Unu na onye ọ na-anụnụ nke na-eme ma ndị ji ike ọchịchị ndị akọlụgbada agbada. Mmadụ ka a ya atụ nga 30 years abịa ka chọpụta na aka ya ma gịnị? Aka ya dị ọcha. A na-akị ọbụla akụkọ. Ma ọ bụ ebepụ mmadụ isi ebe ebepụ mmadụ nke a. Nya ọgba aghara dị ebe niile. So the cause to ask God, where are you, is very relevant. But the answer to it is that He reassures us of His presence. Si ya bụ ebe okwukwe anyị dị. Onye bụ nchịkọta ife ọgụgụ niile nke ụbọchị taa. Unu ka ya? Anyị buru bata n'ezinụlọ gị. Ọkwa ọgụ ụfọdụ ọgbajue dọlụ. Ọgụ ụfọdụ ọgbajue dọlụ n'agbanyeghị mbọ niile ị na-agba ka ezinụlọ gị adị n'udo. Ma ndị ọgọ, ma ikwu na ibe, ma ndị ụmụ ọkpụ, ma ndị nnadi, ma ndị nnadi. Kedu ife a na-akpụ ya? Ndị nnadi. Mbọ niile a na-agba udo dị. Ndị na-ekpoko ofu onye si n'akụ na-eme gịnị? Na-ekposa ịnọkọtazi ịjụba Chineke ọ gịnịzi? Kedụzi ka anyị emezi ka ife nwee dịba mma? Legodu ịnụ di na nwunye ga
legodo ezinụlọ ga na onwero mbọ ịgbafọrọ ka ọkwụlụ gịnị ka ọkwụlụ chinchi. Chineke na-agwa gị tata egwu emena gịnị egwu adịna gị. And ị na-ekwu anya ọ kpọkọkpọkọ a ka anya bụ ezinụlọ gị na-ada, kpọkọkpọkọ a ka anya bụ ịnụ di na nwunye gị bụ nya ka ọ na-ada arọ one arọ ịsatọ 20 years ọ ka na-ada gịnị kpọkọkpọkọ. Ife o ji dị otu ahụ bụ na Chineke kedola unu ka mere gịnị ka aka ya ka dị ya bụ ezinụlọ gị tisara oyi etisakwu. Amen. Ụmụnne anyị ndị nwụgoro anwụ oge ụfọdụ echee na mata ji asị na Jesu na ọ bụ na ị nọ ebe a na nwanne anyị bụ Lazarus na ọ ka emerọ gịnị. Jesu wee gosi ya n'ọnụ wee sị ya na Lazarus anwụrụ na ọ ya ekulite ọzọ. So ụmụnne anyị ndị nwụrụ anwụ ndị rapụgoro ụwa anyị nwere ike na-eche ọ bụ na Chineke nọ, ọ bụ na ọ gbatala ọsọ enyemaka na onye a COVID a gbulie na ọ ka emerọ gịnị. Ya Chineke nọ chimchim n'ime ọnwụ onye nke gị anụnwa. O ji nwee nọrọ ya bụ na ka onye nwa nwụrụ ebe ka onye afọ nọ ọ nalụ ebe nsogbu emerọ gịnị adịghọzi. So even in the death of our beloved ones, God has proved that He is still with us. Amen. Abịazịa n'ebe ị na-alụ ọrụ, anaghị achụ gị ọsọ ụkwụ ana, anaghị eme gịnị achụ gị ọsọ ụkwụ elu ana, a na-ewo ka ewepụ gị na aka alụkarịsị ọrụ mana ọ gị ka akpụ n'ọnụ mgbe niile a na-akwa gị. Ị na-ajụ Chineke gịnị ka ị mere. Ụfọdụ nwere ike na-asị na ọkwọ n'ife famelụ mgbe ochie ka Chineke ji maka ya wee na-eme gịnị wee na-atapa ahụhụ. Chineke nọzụkwa a na-achụ ya, a na-achụ gị ọsọ ụkwụ elu ala ebe ị na-alụ ọrụ. Ị ya bịa n'oge lụọ ọrụ ọfụma ka enyezie gị promotion kete gị mkpọmkpọm. Ịbụ na ị nọrụkwu enyi onye ịka mara ife, onye ịka mara akwụkwọ, onye ịka nwee experience. Ị na-asị Chineke ịnụ ya ka ọ na ịnọrọ ya dịka nwaanyị ọkwa ga-ejuru Chineke ibe ha. So n'ime ife niile a Chineke na-egosi na ya mere gịnị ya ọya anụnwa nọkọtara si elu si ya na mara ebe o si dakwasị gị ma ọ dakwasị onye nke gị, asị gị na ọ bụ onye nwa mere gị. Ọ dịcha mma na onye a n'ọnya mere gị ọya na-aya gị sịpadalụ ọya adakwasịrị gị. Chineke na-agwa gị taata na ya mere gịnị na ya nọ mgbe ọ ya esi n'ọya a zọpụta gị. Onye na ụmụ ndị niile eche na aka fa dị na ya bụ ọya, Chineke emechuo efe gịnị anya. Anyị na-ayọ Chineke ka o nyere anyị aka ka oge Lent ya bụ oge ma ịta afụfụ ma ibu ọnụ ma ime ọpịpịa ma inyelu ndị mmadụ aka, ka o nyere anyị aka ka obi si anyị ike na ọ gbajue dọrụ na ndụ anyị ebe anyị na-alụ ọrụ ma n'ime ụlọ ụka, ezinụlọ anyị ma n'obodo anyị. Ka Chineke nyere anyị aka ka anyị nwee obi isi ike na ọ nọnyere anyị gịnị mgbe niile site na Kristi dị nwe na anyị. Ekwe m n'otu Chineke.
ka anyị jiri na oge a kọwapụtazialụ Chineke nna ife na-akpa anyị ebe o megolu ka anyị ghọta na n'ime nsogbu na nyanya niile na-adakwasị anyị na ọ nọnyere anyị. O Chineke gbaghara n'ebere na onye nwe biko njọ niile mere Chineke gbaghara. O Chineke gbaghara n'ebere na onye nwe biko njọ niile mere Chineke gbaghara. maka ndị nsọ nke Chineke niile, ndị ndụ ha gbanwere site n'ekpere na ige ntị n'okwu nke Jesu, ka ha bụrụ ife nke ga na-eduga anyị n'ebe Kristi nọ. Anyị arịọ gị dị nwenụ. O Chineke gbaghara n'ebere na onye nwe biko njọ niile mere Chineke gbaghara. maka ndị ọchịchị obodo niile dị n'ụwa, ndị na-eme ka udo dị n'etiti mba na mba, ogbe na ogbe, ka mmụọ nsọ na-agba ha ume. Anyị arịọ gị dị nwenụ. O Chineke gbaghara n'ebere na onye nwe biko njọ niile mere Chineke gbaghara. maka ndị nọ n'ụlọ mkpọrọ na ndị njọ kere agbụ, maka ndị niile na-achọ ụzọ nke ezi omume, ka mmụọ nke Kristi dute ha n'ebe Kristi nọ, onye bụ ife nke ịdị asọ. Anyị arịọ gị dị nwenụ. O Chineke gbaghara n'ebere na onye nwe biko njọ niile mere Chineke gbaghara. maka ndị niile na-aṅụbiga ọgwụ ike na mmanya oke, maka ndị na-elekọta ha na ndị na-agwọ ha ọrịa ha, ka mbọ ha niile nweta ngọzi nke Chineke, onye ọgwụgwọ niile si n'aka ya. Anyị arịọ gị dị nwenụ. O Chineke gbaghara n'ebere na onye nwe biko njọ niile mere Chineke gbaghara. maka ndị ọgbakọ okwukwe anyị, ndị na-eketa oke n'emume ihe omimi Kristi ndị a na-akwado maka ịbata n'okwukwe, ndị niile dịgoro njikere maka ịbụ ndị otu Kristi ọhụrụ, ka anyị na-azụ oku ọkpụkpọ Kristi na-agba anyị maka nchegharị. Anyị arịọ gị dị nwenụ. O Chineke gbaghara n'ebere na onye nwe biko njọ niile mere Chineke gbaghara. maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Maasị dị asọ tata, ndị niile nwụrụ n'isi nsọ a, ka ha sonye n'olili nke ndị nsọ na alaeze eluigwe. Anyị arịọ gị dị nwenụ. O Chineke gbaghara n'ebere na onye nwe biko
Chineke nna pụrụ ime ife niile ịnụgonu ka o si akpa anyị n'ụbọchị nke tata anyị na-agbakwanyezi ịmala ife ndị ị ga-emela anyị ọ dị anyị mma ka na arụ ka na mkpụrụ obi biko meela anyị fa site na Kristi dị nwe n'anyị. Amen. Onye kpọburu n'obe gịnị ka o merụwa? Jesu kpọburu n'obe asị m gịnị ka o merụwa o? Jesu kpọgburu na ihe anyị asị m gịnị ka o mere ụwa ụwa gịnị ka o mere ụwa? Nwachukwu kpọgburu n'eluigwe o gịnị ka o mere anyị ụwa gịnị ka o mere ụwa? Jesu kpọgburu imo gịnị ka o mere ụwa ụwa gịnị ka o mere ụwa? Asị m gịnị gịnị ka o mere ụwa? Gịnị ka o mere ụwa? Gịnị ka o mere ụwa? Ụwa gịnị ọ bụ gịnị ka o mere ụwa? Mmeri nwụrụ ọnwụ n'obe ọ bụ gịnị ka o mere ụwa? Gịnị ọ bụ gịnị ka o mere ụwa? Nwa Maria nwụrụ ọnwụ ihere gịnị ka o mere anyị o? Mere ụwa gịnị ka o mere ụwa? Gịnị o Nwachukwu gịnị ka o mere anyị o? Gịnị ka o mere ụwa? Asị m gịnị o gịnị ka o mere ụwa? Gịnị ọ bụ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị? O mere ụwa gịnị? O mere anyị gịnị anyị ji wee kpọgbuo ya n'obe? Ọkwa mmehie mmụọ gị o ji nwanwe ihere oge ka anyị wee dị ndụ n'ọzọ. O mere ụwa gịnị gịnị ka o mere ụwa? Mere ụwa gịnị ọ bụ gịnị ka o mere ụwa? Onye nwụrụ ọnwụ n'ihi mụ na gịnị ka o mere ụwa? Mere ụwa gịnị ka o mere ụwa? Onye jere ije n'eluigwe gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị ka o mere ụwa? Ebube ya obu n'ihi m gịnị ka o mere ụwa? Gịnị ka o mere ụwa? Mmiri ka o nwụrụ anyị ka anyị wedịkwa ndọsọ. Ụwa gịnị bụ gịnị ka o mere ụwa? Asị gịnị ka o mere anyị o? O mere ụwa gịnị ka o mere ụwa? Nwa Maria jewe ije n'eluigwe gịnị ka o mere anyị o? O mere ụwa gịnị ka o mere ụwa? Ka anyị dị ndụ ọ nwụrụ ọnwụ ka anyị dị ndụ. O mere ụwa gịnị ka o mere ụwa? Gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị? O mere ụwa. Nwachukwu nwụrụ ọnwụ n'obe onye ga-agwa m ya o mere ụwa? O mere ụwa gịnị ka o mere ụwa? Agbara ya ube ọ bụ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị ka o mere ụwa? Aka mmiri ọgbara n'elu obe onye ga-agwa m ya o mere ụwa? O mere ụwa gịnị ka o mere ụwa? Ọ dara ọkpọ n'ụkwụ Kalvarị ọ bụ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị ka o mere ụwa? Onye mmiri n'ụkwụ Kalvarị gịnị ka o mere n'ụwa? O mere ụwa gịnị ka o mere ụwa?
nne ka o mere nwa imebe enyi imesobeghị Jizọs imebe n'ibidobeghị mebe ejibe Yosef mara Jizọs bụ onye na-atọ m ụtọ imebe enyi imesobeghị Jizọs imebe n'ibidobeghị mebe ejibe Yosef wee mara Jizọs bụ onye na-atọ pụta m Jizọs onye obiọma echetawa m ihe o mere ma Jizọs onye obiọma n'ụwa ọ dị mma ọ dị njọ ekwere egwu m aga m agbaba n'ime Chineke ha ọba yọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ife ga-asọ Chineke ji ike niile ịnalụ unu. Di nwanụ Chineke nna ebere, anyị na-arịọ ka aja anyị na-ekwunyere gị medaa gị obi maka njọ anyị, otu isi agbaghara njọ anyị oge anyị na-arịọ gị, mekwa ka anyị si otu ahụ na-enwe agụụ ịgbaghara mmehie mmadụ ibe anyị site na Kristi dị nwe anyị. Dominus vobiscum. Susum corda. Gracias hagamos, Domino Deo nostrum. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa ta ụwa, n'ihi na site n'ebumọnụ nke anụ arụ ị na-akpagbu agụụ ime njọ, na-ewelite mmụọ anyị elu, na-enye anyị ike ezi omume na ụgwọ dịrị ya site na Kristi dị nwe anyị, onye igwe ndị mmụọ ọma, na ike niile nke eluigwe si na ya na-eto na-esekpula ebube eze gị. Anyị na-ayọ ka ikwe ka anyị tinyekọ onu anyị na nke ha, were otu onu na-asị nsọ nsọ nsọ, osebụla ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na ala, Hozana n'elu kasị elu. Nna ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-ayọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwuhaza ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara were achịcha, nye gị ekene na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị,
anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịhụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịfụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na Archbishop anyị bụ Jose Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaba n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị soro kwe ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Per ipsum et cum ipso et in ipso est ibi Deo Patri omnipotenti in unitate Spiritus Sancti omnis honor et gloria per harmonia saecula saeculorum. Precepiti salutaribus moniti et divina institutione formati audemus dicere. Fiat voluntas tua, sicut in cielo et in terra. Panem nostram quotidianum da nobis hodie, et dimitte nobis debita nostra, sicut et nos dimittibus debitoribus nostris, et ne nos inducas in tentationem, sed libera nos a malo. Libera nos quesumus Domine abominibus malis, da propitius pacem in diebus nostris, ut per misericordia tui aduiti, et a peccatosimus semper liberi, et ab omni perturbationes securi, expectantens vietans spem, et adventum salvatoris nostri, Iesu Christi. Quietum est regnum et potestas, et in gloria in saecula. Dinwe anyị Jesu Kristo onye gwalụ ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, enekwana anya na njọ anyị kama na-ekwesị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụlụ ụwa dị elu unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekene nke udo.
nee nwa atụrụ nke Chukwu, nee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'olili nke nwa atụrụ Chineke. N'igwe bịa leta ụwa, enezona nwa nke Chukwu. Chukwu na onye kere anyị wenata ihe kwere anyị na nkwa si n'eluigwe aletanụ. Chukwu welu ọsọ bịa, Chukwu na onye kere anyị wenata anyị ihe kwere anyị na nkwa si n'eluigwe bịa leta anyị n'ụwa. Chukwu welu ọsọ bịa. To Jesus I surrender all, to Him I freely give. I will ever love and trust in Him, His presence there daily. I surrender all. I surrender all to Thee, my blessed Savior. I surrender all. And I love that old cross where the dearest are blessed on the one of sinners was slain. So I cherish the old rugged cross till my trophies at last I lay down. I would kneel to the old rugged cross and exchange it someday for a crown. Oh.
rugged cross, despised by the world, on the salvation for me. Oh, that year and the song reabound, nearing right Calvary. So I cherish the old rugged cross, till my trophies at last I lay down. I will kneel to the old rugged cross, and exchange it someday for a crown. Cherish the old rugged cross, till my trophies at last I lay down. I would kneel to the old rugged cross, and exchange it someday for a crown. So I cherish the old rugged cross, till my trophies at last I lay down. And we cling to the old rugged cross, and exchange it someday for a crown. Ka anyị ya ayịyọ
onye nwe anyị anatala ube nke ihe ahụ edebere anyị n'eluigwe. Anyị ewerela achịcha nke ndụ rijuo afọ anyị ugbu a anyị ka nọ n'elu ụwa. Biko mee ka anyị nwetakwue na ndụ anyị uru na mgbanwe nke sakramenti ya na-enweta. Anyị yọrọ nke a site na Kristi inwe n'anyị. Anyị nwere obere ọkụ onemone. Anyị na-elotekwara anyị niile Fraịde ọbụla n'oge Lenti anụnwa a na-enwe Stations of the Cross 7 p.m. ka ọ na-ebido ka ọ ji eme. Anyị wee na-ekenekwe ndị young adults ndị na-enyere anyị aka ime the Stations of the Cross. Fraịde ọbụla ọ bụ ndị young adults anyị ka anyị hanyere ya n'aka. Ndị edebe ha aha ha enwere onye nke ya eme na Fraịde a n'ụwa Fraịde abụọ ọzọ na-abịanụ enwego so etu a ka o si wee do ndị young adult anyị n'ụzọ dị iche iche ha na-agba mbọ na-ahụ na parish anyị na-aga n'iru ka anyị kụpụrụ nụ ha aka. Maka Easter a na-akwado maka ya Monday ga-abụ March 20 ofu izu ụka echi ka a ga-enwe penance service maka nkwadebe nke Easter. Penance service Monday na-abịanụ ọ ga-abụ ebe a nụnwa penance service 7 p.m. ofu izu ụka echi. Ya bụ confessions ndị na-ajụ kedu ihe ọ bụ. Confessions a ga-enwe iji kwado maka Easter Monday ofu izu ụka nke echi ka ọ ga-abụ ebe a 7 p.m. Then Saturday March 25 Saturday nke anụnwa gaa nke ọzọ na-esienụ Saturday nke izu ụka nke ọzọ na-abịanụ ka anyị ga-enwe our parish retreat nke a na-enwe kwa arọ. Ọ ga-ebido na 9 gbasaa na 4 p.m. Community retreat ga-abụ Saturday nke anụnwa gasịa Saturday nke enye March 25 ka anyị lotie. Ndị nna niile ICMO a na-elotere ụnụ na ụbọchị ụka ọzọ Feast of St. Joseph bụ ya patron saint. Ọ danyekwuru ụbọchị ụka. Ọ bụ unu nwe ụbọchị anwa ka o si wee doo unu n'obi. Ụmụogo ndị bidoro tata wee yibe akwa ndị nna ha. Ọ ka o si wee dị ha n'obi egosi na ọ na-edu ha ọkụ n'obi. Ụbọchị ụka ọzọ ka onye ọbụla kwado akwa nke ihe dozie ya ọfụma. Ụbọchị anwa etu akwa unu si enwu bambam a chọrọ ka obi unu si etu anwa na-enwukwa bambam. Ụbọchị anwa bụ ụbọchị nke unu. Unu bịakwa n'oge. Ndị nne ka m letere unu meeting unu nzukọ unu nke ọbụla nke virtual nke anụnwa bụ in person Saturday anụnwa na parish hall. Ndị nne niile ma ndị ọfụ ma ndị ochie nke a abụrụ virtual ọ bụrụ Zoom nke anụnwa bụ gịnị in person so ka ọ baa unu n'obi. Nke a bụ ndị nke gbasara ọkwa niile ọ gbasara anyị niile but is more for the young youth and young adults coming from them and for them and for us adults to support them. Zobo sale nke ha mere ụbọchị ụka gara aga ha before ha na-ebido ọgwụla. Tata ha dị nkwadobe. The Zobo sale a ga-emekwu ya kịta ma agbasa mụnwa amara ihe ọ bụ. One bụ $7, ịbụọ bụ $10.
ndị ma ihe ọbụla abụghị ụbụ. So you'll be there on time to get yours. Parents, we thank you. Keep on supporting them. For them again, the youth and young adult, their car wash, ọ ga-abụ this Saturday, ebe anụwakwa, 7:30 in the morning to 10:30 in the morning. 7:30 to 10:30, car wash by our young youth and young adults. Nke ha mere eme, ha megidere ya ejide ha ebe anụwa. Ha ji n'aka na nke a na anyị niile ya apụtakwa n'igwe. A na ha atụ anya ụnụ. Ọ bụ n'aka anyị ka ọ dị ịkwadebe ha, kwadosie ha ike. Wee na-elotekwere youth and young adults that you have your choir practice immediately after this mass. And ha were na-ekene ndị niile, the youth and young adults, thanking all those who joined them in their Bible study nke ha mere nya. Were na-enekwa anya n'oge ọdịnihu, they are looking forward seeing you all nke ha ya eme in person of Bible study on Saturday 3/25/23 ụbọchị ahụ ka enwekwa parish retreat. So ka unu tụlee anya the possibility. Scholar Gabaka na Jenny Adaka, they here, please stand. Ihe nji kpanite ha nọ na kwaya, ọ na-afụgofa. Nwanne ha nwoke nke rapụrụ nụ, a ga-akara ya ụka ebe anụnwa na Friday anụnwa na-abịanụ. Emesịa Stations of the Cross 7:30 ka a ga-eji wee kara nwanne ha ụka ka anyị bịa na kwado ha ka anyị si eme. Daalụnụ. Ndị nin ga-abịakwọ, ndị na-akpọ maka ajụ ndị nin mgbe ha ga-eji were bịa. Ha ga-abịa that Saturday anyị ga-eme retreat. Ma because na a ga-eme retreat ebe a, o nwere ebe ọzọ ha ga-eme ihe. Mụnwa lụzọrọ iweta the flyer ebe edere the address ha ga-eji wee mee ya. Ụbọchị ụka ọzọ ntinye ya na board. Ọ bụrụ na ijide information, go and have your appointment. Eji n'aka na anyị niile ihe gbasara ANEC. The deadline is this Saturday of I think the 15th. This week a na-abanye. Ọ bụrụ na ga-ebook to get the discount, early bird is on the 15th. The early bird will finish. So please, if you have not applied, do so as soon as possible. Anyị wee na-ekene ndị niile na-enye aka n'ụlọ ụka ebe a. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Do we have first time worshipers? Oh wow. Nekwa ha anya n'azụ. Nekwanụ ha ka na-akwụnite. A lot of them. Let's give them a hand. Daalụnụ. You are welcomed anytime you are around. Welcome to worship with us. Biko daalụnụ. Nebe ha anya ma ndị nọ n'akụkụ ha riri nne. Anyị were ohere a wee na-ekenekwa ụkọchukwu nke kara anyị ụka tata. Kedụzi afọ ya? Unu nọkwa ya anyị. So Father Ambrose, anyị na-ekene gị. Daalụ rinne. Udo ọjị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ite misa est.
and the blood. From the riverside lead forth, we all see the noble cure.